Mgbe e dutere Prince Ebere na Otugwu Ukwu, o nwere ajụjụ eju. Ọmụ ọ bịara ajụ onye nwere ndị ma ajụkwa ajụjụ wa ajụ ya asawo ma ma bụkwa ụzọ jụọ ajụjụ tabinya na mgbaziri nye ọnụ ihe niile ma ajụ. Alo okpuru ekiri na alo eze mmụọ ka ekiri n'isi Ebere ọnwa edupụsara Otugwu enyochazikwara ya enyochazikwara ya enye m maikrofon ga-ekwere ya ajụrụ m n'ihi m fụrụ wa abịa wezuru ezu Eko abịaghị Kano Okoro abịaghị ọ naanị ọjị Okoro m jụọ ọjị Kano nke bụ onye isi dị ọbịa m si okpuru etiri n'ala etiri eze mmụọ n'isi ndị a mmadụ ndị a famili abụọ nke imezikwara homework gị mezikwara emezi mere ndị mmadụ ndị abụọ ọrịa abịaghị ya bụrụ nna gị ọ saghị m ya ma ugbu a ka a jụrụ ya ọ na-asị m Udo Chijioke saa Udo Chijioke na-akpawara ya ụbụbọ ihe m amaghị jewara onwe newspaper kọwa akụkọ newspaper jewara Udo Chijioke asaghị ya ọ ji asakwana ya inyokwara wetamisa chekwakwa Udo ajụjụ na-ajụ n'isi gị ọ ga-eme asaba ajụjụ ọwụ kanọt oje kanọt ejuwe ya ka ọ na-ekwu n'ọnụ ọkwa eji enyochazikwara Otugwu mma Otenachi mma Obioko na mbụ maazị ibe e nyere na mbụ chetakwa abụ na mbụ ka nkọta n'akụkọ bikọs onye na-alọtaghị ihe ma a na-agba na platfọm a na-agba na-asị na ya erie ka nkọwa ka onye ọbụla adịghị aza ọga Ndewo maazị. agara sị na famili abụọ ndị nke eso mba anyị jụtụziri wa ajụ ọwụ gara ime kọfam na ma Ebere ọ gara iso ma ọwụ wepụtara Ebere bet ibewe esoghị ọsọ anyị enweghị ya Otugwu mmammanụ Aro mmammanụ wapụta n'onye ga-abụ Eze Aro na mụ nwa akala nka accept it nka m ndị lalịghịrị na 1 years awụ ị ga-azụta n'Abia ọ dị mfe manye ya ego ga-azụta na 1 years wetara m ma achịkwa gị taji nka le nka to my ultimate surprise 2 weeks ago ụmụaka ndị bịara ezi anyị ma wo ma diwo ma nwa papa enwe ego ile now stekle onye arụwo ya chịkwa stekle onye ndocha na ndụ anyị nọ taa eleghị anya ọtụtụ nọ n'ebe a mara onye nwụ eleghị anya in most cases ọ bụ na-achụ aja n'ebe a n'ukwu ọbụ ndị iche dị n'ezi anyị alaeze dị n'ezi anyị ọmụkọ dị n'aka ekpetụghoro ihe dị iche dị n'ime adomoto go to semantics
Ibon Ndemwem na Ndemwem. Hands up. Hello. Hello. I check it. Check it out. Hello, Kija Huba. Oh, yeah, can't you put any idea? See, poor him, my make full game. I remember your name. What do you want? I won't. I make poor no good to Gubana. Or the Yana, a poor, if we know that thing. Ma, but I no good to go poor. What on you? Abia we meka ebere eni ojika Kano ebere eni Kano Na. Maman. Yeah. Maman. Yeah. Maman. Yeah. Maman. Yeah. Messi na razi. Na razi maybe. I say maybe I hear you, but I say maybe a book at I have. But I will when I start to take my to a family. And as you joke, more can I see? More can I see? My God, see. See now a better. Where were the men at? That will be so too. Oh, more better. I don't know when the magic was where. That's how. More my book or George of Tamiana. Basing on he in the magic. Hello. Operating a laser market. A better way to push out too. In your chassis, what I in your chassis, what I am young microphone. What on hand? In your quarter, where can you say? Chakoko. Good. I do not know this city. Okay, Master, I walk cannot. I cannot. It's work on it. No. Quite a pidgey. I am very good at that. Sir? In your chassis, what I Yeah. Mama. Yeah. Mama. Yeah. Okay, Mama. Yeah. Mama. Yeah. Obioko. Nambu. Mazi. If you hear Nambu, to take Nambu. Can't go to Nakuko because we're not a tag. Here, man, I'm on a platform. And I'm on a sinner again. Can't call one for you. I see you 300. I can have